ihe ndị eji ọmụ nkwụ eme n'ala Igbo. Nke mbụ bụ na ebe ọbụla dị asọ ya na ebe a na-achọghọ ka ndị mmadụ baa dịka ebe ọchụchụ àjà ya bụ shrine, a na-eji ya egbochi ebe ahụ. Ọzọkwa bụ na a na-ekedi ebe anaghị abanye ihe dị nsọ ma ọ bụ ihe rụrụ arụ eji ọmụ nkwụ egosikwazị ya. Ala nọ n'okwu na ala anaghị ere ere a na-egechi ọmụ nkwụ n'ala ndị dị otu ahụ. Ọzọ dịka nwanne ya bụ na abata n'ọdụ ahịa, a na-etinye ọmụ nkwụ na ji, mmanya ma ọ bụ ahịa ndị dịgasị na abịara ire n'ọdụ ahịa ahụ. Kedu ihe eji etinyegasị ya? Nke mbụ bụ iji gosi onye nwe ahịa ahụ. Ọzọ nke abụọ bụ na ka a ghara izu ya bụ ahịa izu ochi. Nke atọ bụrụ na iji gosikwa na erebeghị ahịa ndị ahụ ere. Ihe ọzọ ejikwazị ọmụ nkwụ eme bụ na mgbe mmadụ abụọ nọ n'okwu, enwere ike iji ọmụ nkwụ wee kpee udo. Mgbe otu onye wetara ọmụ nkwụ nye ibie, mgbe ahụ o kwuona na ọ chọọla udo. Ọzọ dịkwa ka nwanne bụ na ndị ichie jikwazị ọmụ nkwụ achị obodo. Mgbe a bịara n'obodo wee debere gị ọmụ nkwụ n'ihu be gị, ịmata na ịda na eji wee dọọ gị aka na ntị maọbụ na eji wee kpọkwa gị oku. Ọzọ dịkwa ka nwanne bụkwazị na ejikwazị ọmụ nkwụ achọ mma na mmemme dị iche iche dịka ịgba nkwụ, echichi ọzọ wee dịrị gabazịa. Ejikwazị ọmụ nkwụ eke ngwugwu dịka ụgba, ogiri, ọkpaka, akwụkwọ nri wee dịrịkwa gabazie. Na agba ọhụrụ anyị anụnwa, ndị ụka jikwazị ọmụ nkwụ were na-eme ụka ọmụ. Nke a pụtara na ihe eji ọmụ nkwụ eme n'ala anyị bụ ala Igbo riri nne nke ukwuu. Nke kachasị nke bụ na ejikwa ya egbochigasị ihe dị iche iche ebe rụrụ arụ. Ejikwazị ya akpụkwazị arụ. A na-akpụkwazị ya n'ọnụ ma a na-eme ihe dị aṅaa dịka ịgba mgba, ibu ozu, moto bu ozu. Ị bịakwa n'ala Igbo, ebe ọbụla ị fụrụ egere ọmụ nkwụ mana ị maha ihe kpatara eji wee gee ọmụ nkwụ a, biko nwanne m, abakwana n'ime ebe ahụ ka ọ dịnụ. O nwekwazị ihe ọzọ ị maara eji ọmụ nkwụ eme n'ala Igbo m na-ekwupụtaghọ, biko depụta ya n'akara nzite ozi. Ndewonu.